ọ dị nka na mụrụ m ọshụ ya oshimmanụ ogbuziri oge yi o rukwe mgbe anyị ji akọwapụtara n'omenala na asụsụ ndị nka anyị kpọrọ Nkanu Abata nke na-abịara gị n'igwe mgbasa ozi Sunrise FM 96.1 Enugu, ndị okwu ha na-abda gbowem ebe ọ bụla ịbụkwa onye nka na-ege anyị ncha ma chịghị nde ka imere anọ n'ege ebe nke ịnọkwa mewekwa kpawakwa oyi mewekwa ezigbo ihe ogbuziri ogeyi ọshịyi ogbu na agodo ebe ọ bụla isi n'okwu anụ na ya ọ bụ ụgbọ ọka ọ bụ nere ọ bụ nkerechi ọ bụ mburubu ọ bụ n'ume ọ bụ ekpọfụ ọ bụ wuo ndị mụtara anyị gọvanọ anyị chọba ama Nkanu chọba ama Echidodo ọ bụ n'ike ndị ji anyị ọ bụ ọka na anọ ọsa were ọsa nwụwa chọba ọzara chọba obe chọba abana ọ bụ akpa ugo chọba amụghị ndị mụrụ nne m ọ bụ mgbe ụgbọ ọka ndị apachọrọ ọgụ pachara nri ha nleghara ọgụ ebe ọ bụla isi n'okwu anụ na ya ma chịghị ndị ka imere ọkwa niile emezigbo ihe gbaa ụnụ ya ka ọ bịakwa na-ewere nke ị na-eme na-adịdoghị kwuchie efa mgbochi bụ ụzọ nwoye nwoke mmadụ ka eji enye golu nna m na-eke nta mụ ga-ezo na eji eherida gbajio ndị ekunu mere ọmụ na chinwe nwaanyị ọka na-anọ amara n'ụlọ anụ n'ụlọ eji m nnukwu ekwe na ọchịn ji ya na-agba nkwụ ya ọnwa niile ịhụkwa ka o jiwa kegbu ekike nta adị na onwe ya marachi ya na ebushọp nene ọchị ya bụ akụkọ Igbo na ya bụ ha Grik maka na Grik fụwakwa ebe evu ikwe evure ọ bụ ebe ọ nọchọta ụzọ bịa n'ụwa ọkụkọ Igbo mara ka o ji ezere ebe ezere nkwụ chingwe ndị ka imegwe ekwuwe nke gị na-amara mgbe ekwubuwe amaara m na ọ zọrọ wụya ka anyị were azụ ebe Nkanu ana m achụ unu teshio amakwara m na ijiri ajọ iko mara ma dị ihe maka ijiri ajọ iko mara ma dị ihe nta mmanya were mara jezuo eje na mgbe a bịara ọgụ ọ bụ ana m achụ na ihe anyị nọ n'ụlọ mgbasa ozi na wee meba ntete mkpokoro ọcha na nnọnọ n'ukwu onugbuchi onugbu na ọnini agwaghị ya ọzọ etewere etewe ụchakịrị ya bụ ha ana m achụ kpọghọtakwata na abịa na ka anyị mere ekwuo ịmata ha nna ịmata ebe na ngwakwa na okwu kapekwaji eji na-ekwu okwu nte ụchakịrị onye ka bịaka hụkwa na ụchakịrị ọ na-eto obi ike ga-adịkwa na-eche ga-eje ebeta ụchakịrị ga-adịbaka gị chetakwa na Nkanu Abata na anyị na-achọ oji abịa kwadowe anyị dịka High Chief Barisare na Ajiji wee mewe ihe dịka ahụ na mbọ na ụma mechekwe okwu dịrị Chineke oke ọsha na Nkanu prọfesọ Mrs. Egbo ndị nke chịrị anyị na-agakwa n'ihe anyị na-achọkwa ndị ọzọ onye ọzọ ji abịa kwadowe anyị maka na Nkanu were eghe wave anyị aja abụghị ekeke na-abụ aja akwụghị na-agba ọkụ na na-agba ha ọkụ ọkwa na ihe anyị na-eme enwe n'ọdụdoro maka na omenala na asụsụ ndị Nkanu be anyị na-eme ọkwara niile na-eme ihe na-adịdoghị maka na Nkanu akpaghị oke Nkanu na-asọ nsọ a na-asọrọ ya n'isi Nkanu anọghị n'izi ebe na-egbu mmadụ Nkanu anọghị n'izi ebe a na-eme ka eji emegide mmadụ Nkanu onye nke ezigbo onye Nkanu ezughị ochi onye Nkanu agbaghị ama onye Nkanu anọ erighị nri na-abụghị oke ya onye Nkanu ekeghị ikpe ọ na-amaghị ichie ya ọkwa na bụ onye Nkanu na-eme ihe dịrị arụ wofukwa eke ewe n'obe ewerewa ndị mmadụ na ha ji anọghị ụwa bere eju ha na-eme were ndị nke na-ata akwụkwọ ọ bụrụ ya nna ha emetekwa eju edoro ụmụaka gị anyị mara igwe na-agọrọ anyị ọhụụ ọ gọkwara anyị ọhụụ anyị anakpote agwa gị anyị na-atụ ya ọnụ na maka na onye were tọpụrụkwa mana chetakwanụ mgbe o rukwere na ihe ị ga-eji wee kpọwa anyị bụ 0907 275 9950 mkpọkwa ama ọzọ detuo ya n'akwụkwọ 0907 275 9950 ma 0706 815 8029 ịkpọkwa isi anyị Nkanu Abata ka mmadụ igwe na-agọrọ anyị ọhụụ ọgọkwara anyị ọhụụ anyị agaba n'ihu n'ihe anyị na-eme maka na enwe ike ka anyị ga-eji wee mee na agụ ka na Nkanu be anyị ọhụụ Igwe Ezeudo Ebel Ogbonnaya nwa obodo ọ bụ m na-achị ụmụ Awalago Community n'ime Nara Clan na Nkanu East Local Government Area ọ bụ m na-agọ bụ ka ọ dụrụ anyị mma na Nkanu abụ m Ezeudo ana m eme udo achọrọ m ka udo bata n'ebe niile na Nkanu ka akpọmasị ihe ọjọọ esemokwu gbara anyị ọsọ na Nkanu ka Chineke anyị were ihe ọma bịa anyị niile ọma ka anyị hụ onwe anyị n'anya ka anyị na-aga n'iru ka anyị na-eme ihe ọma ana m ekenekwa ndị ESBS
bụ ndị anyị lụtara Nkanu na-efu ihe banyere Nkanu. Ka Chineke nọnyere ha, nọnyere anyị niile n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Omenan. Ekuba mod. Ane baby, she baby, shato ya. Ọ bụ agụba ọ bụ ebuyo mba anyị na-achọ ogbugbu kịta mana anyị na-ekene ibu ebe ruo obodo eyime ya igwe ebe ruo obodo na ọkwa na ọka ga-eri ha ahụ iri iteghị na ịkamarụ na ọhụrụ obere anyị na-ekene Chukwu n'isi gị anyị na-achị na ị ga-adịkwa ndụ ka nka aka maka na ịka bara ya uru anyị na-achị ihe kere ihe jiri dị okweghị ahụike doweghị ndị maka na ewere uru ị na-abarị ndị Nkanu ewere uru ị na-abarị ndị Enugu steeti anyị na-ekene gị ọchụrụ onye ọbụla chọwa udo ọkwara na ọgụ na-akpasa mbara ejibeghị ọ bụ ebe nke ka a na-achọ ime ọgọst mitin nwa kpawa udo na udo dị mma ọ bụ na ya ji nna m shino ya ji ọ bụ na ya ji ebe nke ibu gbaakwa udo na udo mara mma eji udo mara ndị Nkanu ọ gịnị bụ anyị na-atụ ya ọnụ na eta ya anyị na-atụ ya ọnụ na ebe ka o ji metụta ụmụ nwaanyị anyị ọmụgọ bụ anyị na-atụ ya ọnụ na eta adịna ndị ka ndị Nkanu bụ anyị ji eje ọmụgọ ndị ka eji eje mgbe gboo ndị ka eji eje họwa ewere uru dị njọ ọmụgọ ewere ọghọm dị njọ ọmụgọ ọ bụ ebe anyị na-atụ ya ọnụ na ọbịa ka magbuo owe chinwechina ya amụwa ise na ya ka na ya amụ ise ọzọ kwụ ihe o kwuru na ọ bụrụ iri ama ha ka na mchiri nne ya ka nọ ndụ ọkwa na nne ka nọ ndụ ọ bụrụ na nne ya nọ ọwa na-ene ka ji anọ ma ada jie ha bịara ọmụgọ chinwe m na-ajụ gị ndị ka eji eje ọmụgọ mgbe gboo na Nkanu be anyị ndị ka eji eje ha ọka gịnị bụ ọmụgọ na-ewere ndị na-amadị ndị na-anahụ mmanya ọka gịnị bụ ọmụgọ anyị ka chi na-echọwa ọmụgọ bụ njem nnete ebe nwaanyị kere wee ya ji nje nnete ka jedịga ka ọ magbere wa ọ bụ ebe ihe bụ ọmụgọ oje nọ ịghara ha kụzie ya nke ọ na-ama ma ha maka na ịma na nwata ekiri ji ọhụụ tere ime mbụ ewere mba ka eji aghụ ya ọmeje ọ bụ ha para nchapara ogboche iri ebe ị na-aghụ eje ghụọ ya fọta ewere ka ana m ede ka were mmiri ọkụ gbọchafụrụ ọhụhụ were bịagbuo nwaanyị na ịhụ Naijiria ya niile ọbụrụ ebe Naijiria kwa ya gagara ọbụrụ ebe Naijiria ya agịkọta mana ọ bụkwara na edoghị ya kamgbe ọ maghị ya eje amaghịkwame ọ bụ ebe ihe bụ njeje ọmụgọ nwoke a na-eje ha ọmụgọ maka na nwoke eziri ngheghe nwaanyị mara ọ bụ ya na ọ bụ nwaanyị bụ ihe njeje ọmụgọ be Nkanu na nwaanyị mụọwa mbụ ya bụ na nwoke ejekwa ọmụgọ gị na-eme ọ bụghị ihe niile bụ ihe ọja ahụ ọ bụ ihe niile bụ ihe nwoke kwụsịrị ngwụgwụ nke eji eje ọmụgọ mgbe gboo na nke eji eje ha chi nwe ndị ihe dị iche were ihe dị iche na dịka ka o ji metụta ebe Nkanu be anyị ihe dị iche ka ọ waba na ụfọdụ ụmụ nwaanyị ha njewekwa ọmụgọ bewa ha ọwụ ọgbata uhie ye ha ọ bụrụ na ha nọdụmere ọkpụghasị ha shi ha ọbụna ịma ha na odufuteke nwaanyị na ji ya piefoshi ya ga-amahakwana mama Ngozi jere ọmụgọ na Lagos bụchara n'ovukwedo ụgbọala nata na nke ya na gị na-emezi ọzọ na mbụ gaa wụdo ha ọgọdọ na-ewu ọwa na ya na-amakwa gawere ekwentị nke aja afọ eka n'ihu chacha ịkwa ya eka na mbụ ụfọdụ njekwa rie wehu mana ihe amaara bụ njeje ọmụgọ bụ nje emedo ha eju n'isi ha mara ka anụ mee anọ na anụmanụ dịka onye n'uwe gị anyị nchi na-amaghị nwaanyị jere ọmụgọ ndị ihe dịka ọrụ ọnda arụ wee eji eje ọmụgọ ọrụ ghakwara na ọ bụ ọkwa ha chịkwaghị ọmụgọ ọrụ fọrọ ha ndị oyi m kwesịrị ime dịka o ji metụta Nkanu be anyị ihe o kwesịrị mmemme bụ na orikwe nọ na ọgụdogbikwe ha eji ọja agha nwaanyị eji agha nwata na-ewere ụfọdụ ewere ụfọdụ nwata na mkpagha ka na-ajị ha ọwa abụghara ọgụ maka na enweghị onye oke ọkpa ghere nwata ọma eji jiri enu dachie ya ka anụ m adachi nwata ọma dịghọwọrọ mgbe ọ na ọbụ ega na mkpagha ka na-ajị aja ekwe ha mana ọ bụkwa na aghara eji daa ya
ruo ya eji ka eji kweshi nrore ọbụrụ ebe na nwata ọma ịwawanụ mekwe ka mba na-eziri m nwowe ogbo shawo na-ajụ mana ewere ndị ọwa na aka ha na-ere ha na-ajụ maka nete mgbe ọ ka dị nta ụfọdụ nwata ishorowo isi mana ndị be ha na-eshorowo isi ọ bụrụ maka na oyi ghere eji ama ha na nja pịa oyi ọmeka n'isi ka isi eji mefieroro m fọta adado ya ekpe oyiyo isi mmadụ ụfọdụ a na-ajụ na wawata na-egbu nke ogwu na-ekwu nchịa ya adịpịarọrọ m nke na-evugenge maka na ọ bụ ihe ọ jinatara na ajina ụfọdụ ọnụ ya atịchọ ụfọdụ nchịa ya akpaga ha bụ ka ebere nkwuchi mana mama oyom bịakwara ọmụga ọkara na na-eke idekwa nwata ewere mkpachara ya ka nke jinne nke ntanụwa jide nchịa ya a na-aya ka ide na-eji ya ọ bụrụ ebe na nchịa ya adịdo mana iji ahụ ndị ụfọdụ nchi ndobe ha dịkarị mana ọkụ eji eke ide ahaghara nchi ya ọ na-asaba nga maka na mgbe nwata ka da nta ọma ejie ya niile ka dị yerebe yebe ihe ime ekwere na ọ na-anọ ọma ọ bụ ebe ihe ọnụ jere kara mma abịakwashi wahi ịkafu ahụ ọmụgọ na-anọrọ m n'ụzọ amakabeghị marawa ọchọna ya na-akwado ndị oke ọkpa ashịa gbakwara jewenuga makwara na ọ bụ nke mbụ maka na ọ bụkwara na ịgbakwọchiri n'oge na ihe emebi nwamgbe ọ na owe ya na-agha eji a na-abịa ha agha eji ka o jikwochi eji ya ere mana ọ bụkwa nna ejere daa ya mmiri ọkụ ka o jikwochi izu na mbọ na owetewe owe ya eme ihe niile gara gara chinwe ka ijiwe akọwa nwa na egwu anụ ọ na-achọ m ụchọ ka ijiwe akọwa nwa ọ bụ ndị mama dị ka ndị nne niile bịa mara ihe nwe n'igwe ọ bụ ha kwa mmadụ niile na-ewekwere nke na-ama ọ bụrụ mama ochie aka kpere ọ ka zinewekwe nke ide nwata ashịa ya jewe ewere ndị nke a mụrụ n'obodo atara na-ama ha nje nnete nwata maka na ịma nke eji ji ọwa na ụmụrụ chi na-eje ji n'oge ewere onye mama ka na-ama ha nghagadaji ọmụgọ ọ bụrụ mama ochie na ọbịa bụ nwanne na ọ bụ onye ijine bụ ihe jewere ama m gị bụ onye na-ege anyị nchi ebe na okporo onye nka na-ege anyị nchi na ama m na-eji amụta ihe taa maka na nwaanyị ọka na anọ moshi na ọ bụ ọkụkọ Igbo na ọ bụ ha Grik na ọ bụ ebe ya iji atụ ihe ọnụ na-eta ewere nne ewere ihe nke ikwuoro ndị nke ọ na-abụ nwaanyị jekwa ọmụgọ ewere ebe nke m nwere n'akụkụ ebe nke m bụ ha nkewa ebe nwaanyị na-anata butekwụkwọ egwu ime na owo nke ya nata na ebe bụkwa ọmụgọ bụ ojewere ụdị ọwa hụsọ kwụkwọ na ihe na-eje kwụkwọ na ọmụgọ kpabuka onye ji keowe nke ya ọya ide mbụ ewere ndị nke arakwere mkpatafụ ha ya na nwoke na megbukwa oyi ụdị ọ bụkwara na onye ọmụ ji aka ụdịrị ohu na-ewe ya dị ihe ya je ilifu nke ya lidoro ọ bụrụ bụ na wee ya ọmụ je were jibe onye ọma na-emekwa Chineke mee ihe ọ dị ime mụọ ya na owe jewekwa ọmụgọ nke ya mgbe ewekwere ka nwata ji jewe na-ajụ ụlọ ya na nwoke echeta ihe ha zọrọ ọ kpakwa ya mgbe ọ na-akọkwa ovite ime nke ya were natawa ọbụla ebe na-achọghị na-eshi na ọmụgọ dara ime o soghị na owe bụ mkpakpara marụ arụ kara obi bụ ihe na-eme maka na ihe a na-ejere ọmụgọ bụ iworu ụmụ ihe dịgbi n'ime obodo mmanụ ogwusi ihe niile ịmakwara ma okpekpa ewere ndị nchere okpekpa nke aka na-echie ewere ndị parmanụ ọkụ nne garon ji nne mmanụ ọkụ ụbara epakwu ihe ma akpanda ma nke asụwara ma achịcha ọsụọ ya be ya para ya na ekoje jebe ha na-emepeta eri ọ bụrụ ebe na ọ na-anatawakwa ọgọ o jeri be ya akwajukwokwa eka chinwe aka na-eje ọmụgọ gị taa aka na-ejekwe ọ bụ ka gana waga jedakaga ọgọghị ọma jenabataghị bụ ka iji eji akwado owu mgbe nwaanyị dị ime maka na obere oge na-akpụ n'uche na a ga-ekekwa ego bịa ọmụgọ owuwe onye jewere ọmụgọ ndị ewere dịka na Nkanu be anyị were ihe dịka na ọ bụ ohu ọnwa maọbụ ọnwa na mbụ maọbụ ọnwa na atọ chọbụ izu ụka na mbụ ndị ewere ka dịka ọ bụghị na-ekiri afa dịka ka ndị Nkanu be anyị ji ejeshiwa ọmụgọ ya ma na ya ma ejeke na ọmụgọ nwaanyị jere ọmụgọ jezuo ya ewekwere ndị na-anọri ọwa ịtọ were ndị na-anọ sọsọ izu na mbụ were ndị na-anọ ohu ọwa ọ bụ ka aka ha oyi ije were be bụ ihe ji achịghị gụnọrọ gaa n'ihu
were ka eka ji ha kwa ọ bụrụ na ihe kwe ha nke iji ka chọwa na-ada ụzọ bụ na anọghị na wa Chinwere ihe na-achọ mkpu ihe na-ekwu bụ ọ bụ ihe na-eri eri bụ ka eka ha ọma ị na-ekwu ya ji na-enye nwaanyị bịara ọmụgwọ shọbụ ndị ihe a na-eri ma ebe anọ maka na ewere onye ndị na-ebuso ha ebuso ewere onye ya na nwata amara ji na nwunye ọma abụrụ ohu na akwa na ohu na-ehwe ịmana ihe niile na-eme na ohu na-ehwe ịmana nwaanyị maara ihe jekwe n'ebe ọ dị mgbe ọ mana na ọ bụ ọ na ọya gbara gbara chọwa be nke ya na amaghị ya na wee Chinwere okwu nke nwana nsogbu adịghị na ihe ọ dụwakwa na bụ na ịkọwa ka iji eme akọwa mana ewekwere ihe ọzọ m nta jụụ nwaanyị ji okwu ọmụ ga-ewere ihe ndụ gotere nwoke ewere ihe ndụ gotere gonetere nwoke ọ ghara n'ụlọ nke ejifụ ewere ihe kwesịrị ka ndị Nkanu anyị ji eme ewere ihe kwesịrị ọgọ maọbụ wee nwaanyị maọbụ nwaanyị ji were ọmụ ga-ewere ihe kwesịrị igbo netere nwoke a ghara n'ụlọ ọ bụkwara ya chie ya chedekwere kpa ọka a na-egotekwere ya ọmada mgbara oyibo egotere mgbere ọchị onye ikpere na-egbu egbu aka na m nkwuo m nke buo ejikwa mgbere eme mgbere oyibo ma ọ bịakwa n'ọgbakọ obodo na owere aza waị ịwụka wada mbụ okpu ikpe na ma nke mmemme a njiri nke ndị chiri echichi a na-egokwere ya ewu ka ọ bụrụ ya achọ a na-egotekwa isi ya wụrụ a na-egotekwa mee ọkụ bụ kaikai ọ bụ ka aka ha maka ga na ọgọ ụjọ ịhụwa ka kameraman m na wachị na ị na-ekwu nwanne kaikai isi ewụrụ mgbere okpumeme ihe gotere ụmụ nwoke asị m na anyị bịara na ya enwere ihe na-eri eri na-ewetere nwoke ọ bụrụ sọsọ ya wee gị ndekwana ya na-egoro nwaanyị jere ọmụgwọ ukwu ọgọdọ uwe ejie ya ehụwawa na-ewere kpaga ichaba asị na ọ bụ kanopi a na-egokwere ya nwaanyị igoro ya ma nke ọkwụ igoro ahụ mana mgbere bụ eji egoro nwoke ọ bụ ihe onye ruru oge ya ewere ọgba nwoke maka egotere ya mgbara nke marụwa mma eji eme ego a ọ bụrụ bụ na oje okwe ọgbakọ obodo ojii dekwa inekwe mgbara ine onye ji ya maka anụ na ojegburu n'ebe a na-emụrụ mana ewere nke ikwuwere echi na ekwara ndị aka dị naanị goro ma nwaanyị moto egokwere nwaanyị emekwere ji ya aka ya na ya na-aya onye ihe chegokwere eme ya ọ bụrụ egwu ya ebi ya oje wee jere ụrụ mara ihe ma dị ihe atụta ka agbakwa anyị na 0907 275 9950 09072759950 Chinwere ịkọkwara ihe ma kọwacha ya ọhụma 0706 815 8029 ịkpọkwa anyị shi anyị Nkanu Abata anyị ashịghị na anyị bụ na ọgịnị bụ anyị na-atụ ya ọnụ na eta ya anyị na-atụ ya ọnụ na bụ ka eji eje ọmụgwọ mbe Nkanu ka eji eje mgbe gboo na ka eji eje ha ọwa aka na-eje gị ka eji eje mgbe gboo ịhụanụ Chinwe akọwawa ọhụma ọ chiri mgbe gboo na-anụ pagburu ụmụ ihe agwamna dị iche iche iji ma ọkpụkpa ahụ ma ogwushi ramụra nke a echekọrọ ụkpọmpoto ụkpọ ọkwụrụ ehiri ndị nke a na-atịrị ụmụaka na mmiri ụda mana ha nwa na ama ọ bụ nje ajụ ọ bụ ka eji eje nke anyị eje ọ bụ ebe ya iji atụ ihe ọnụ na-eta adịrị maka ihe ọ bụla anyị na-ekwu ebe nwa bụ ihe ị ga-eji wee mụta ihe ịbụwa onye nne nọ n'ebe nke mepere maọbụ n'ime obodo a ma na-ewuri ihe mụta na ihe nwa Chinwe na-ekwu egweghị nke na-agbagwoju ya ya gbakwa anyị na 0907 275 9950 maọbụ 0706 815 8029 Chinwere nke na-ekweta na ebu nke bịaba gị kọnọgbachi na-eji na-ewetara ụmụ nwoke nwanne n'ọbụ ebu nke na-agbarịchata ma ehụ agbarịchata ọ bụrụ mgbere okpu mee ọkụ wụrụ nke ọjọọ m dịkwa gbukwe okochiwe ya emere na-achụpụ anyị alo anyị bụ nna Izekewe ọzọ okoro bụ onye wee ishiwe akpọ anyị ọ masịrị karị bụ gị
amasị bụ gịnị na nwoke na-ele odi moto na ọba etechi na ọba eji omume mere na eji nkịta eyi oyiye nwekwu ihe chọrọ okwukwu ọkana ihicha oke ọnụ ị ka na-ekwu okwu ya gwara bọchị echikwere ya echichi nwere ike ijegwa bịa kute nwaanyị ọzọ na Nkanu tebe aka n'ọnụ na ndị ekunu ji eje ọmụgọ bunu ịnụrụ maka Chinwe ji kọwa gbuo ya abịa ya mmiri ọkụ abịawa ya mmiri ọkụ ndị be anyị na-ekwu mbịa mmiri ọkụ mbịawa ya mmiri ọkụ Izueke na-ebukwa ọkụkọ Igbo na Owogi nke ọ mbụ ụgwọ ma nke anyị na ọ bụ m na-ekwu deyo ka anyị mara ndị ọzọ na-ekwu deyo ebukwa ọkụkọ Igbo Chinwe na-ewere ihe ọzọ chọrọ njụ gị gbakwa anyị na 0907 2907 0907-275-9950 maọbụ 0706-815-8029 Chinwe onye ji okwenu ji ebe ọzọ bịakwụkwọ bịa n'oji ebe ọzọ m were ụwa anyị ka na-eji na-ejere ọmụgwọ kwụkwọ a ka na-ejekwekpa ihe a na-ekwu edo ya echere anyị mara onye ọzọ na-ashụkị anyị alo anyị bụ nna anyị na-ekene ya ebe anyị bụkwa na oyishiwa akpọ anyị ya na ahọ ya ogbo mmiri bụ onye we
ekikuwe na ọka na anụ agaghị basha ọ bụ edeji jewere kọta ijewe kọta ọ dịkwa ka ị nọ na-eke ọtụ na iji were anụ nkịta na medogbu owo ka onye jiwa ada nwa nsogbu adịghị nnukwute mmadụ bụ na nna m ada akpọ na hefe ebe ka na chekwa ọ natagwa gị ji eji ewetara ya nọmba na na-eke ọtụ ya jiri neta ụwa na ịba dị ya na ọ ka bụrụ gị ụwa ọ bụ ebe ọ bụ ngwata iwe ọnụ ya anyị na-ekwu na ya kọwara anyị ka iji mata ebe ọmụgọ na ewere ọghọm dị na ọmụgọ ọ bụ ka eji eme mgbe gboo bụ ka anyị eji eme ha were ihe ọzọ m chọrọ njụ gị ndekwa na dịka ka ị nọ ọnwa na nwunye ije were ọmụgọ ndị dịka na Nkanu be anyị ewere ihe ekiri afọ ekwesịrị nnugotere nwoke na ewu nchi nwe ka ọ bụrụ nke shinọbụ ewụrụ mee ọkụ mgbere na okpu abịagwana ihe na-aba ma dị n'ọnụ nke o kwuru ka ọ bụ nene gị ka bịawa nsogbu adịghị oyi iji deyo teeshi oji ma na-ekowe ịhụ na ewere nke o kwuru ene aka ịhụ na ya echetaghị owe n'ọgwa ya na amụ ha wee kwuo ehigwe na-eji akọpụtewa ama achị na ọ na-emete bedshit na na-amaji onye ịma nke ishitere m na ọkakwa orukwu ishitere m ọzọ na ụmụaka m ọkakwa oyi ihe megoro ọchị m Daddy, I want to dark. We shall not back up when I work for Jibuwe. Eoma is usable to me. I can attack when on the kind of what an apple you for an on me and what to Gigi, a bay and on. Therefore, I what to be a carriage. I tell you, no worry, mirror. Mananda ke watch nature cocotte Wahamar. Nchi white wapon na makanaya in Ukuburu, Modeka, Umuway, who could keep pushete, Umuway on a Bahajekwe, a jebba drop, and neteweka walking, walking no well wide bunde, a koji yego, and Oja Terra Mego, no mehirekin, no meh, one of Bukwe bomb, walking the wee and a bunudo, I know one was a walk, what a shim bomb, and the Mujin wee. Emian, they ye why Jewery Juko name a bog way. Jewery Mogo, they you push your name. Why ye Jewery or Mogo push your operation on any. What on the bite and we I call girl working. Never get a what the Nana, Mamma, her Jin, we and Nama, Nana, big bidaya shall be up to Obara Gopiara, Mamanki, why be here a carrot, Nana, quick way. Na-ewere ihe ụfọdụ nje eme n'ite aghara n'ebe nwanyị nọ n'ọbụ ebe ji nọ ọ bụ ebe oke na ọrụ kwesịrị nwanyị jewere ọmụgwọ ewere ndị nke ọ bụ ohukọpụ egwushi bụ ihe a na-ete ọbịa jere bịa nke ya ọ na-eyote ihe niile ọchịa ya ma dawa ji epefukwa ọchịa ya ma dawa ka ya jebịa na ọ na-ebete ike anụ ndeke ka ọ jibụrụ sọsọ kọpụ egwusi bụ ihe a na-ata jibu nde mbawa gụnnuwere ya kama kwa nọ bụ ihe iyere aka ya bụ ihe ọ ji eji eso
Obiashia mbancha unajowa agajana obihe nwa bụ ihe yeko ya na bashi ya piko na ya dakwa Obiashia ni ya cheke na anu biro ye mara wa ukaka ure shiore jimili oka nde nke ọjọ bụrụ ọwara gbacha ya bụ ihe gote na-akwa aka ihe kwere owere so nwoke na-atazikwa agha achọwa ya gbawa nkacha mgbe nwaanyị na-akwara ọbụla bụ ka ọjọ ma ihe ọka aka na-ekwu na-ana na-akpọwa na-ekwe ncha ọbịa dịrị nwata njido kede n'ebe ọma na ha dịrị agawa ihe ụna were onye nke mmagharị orukwe ya na uwe nwaanyị apara oche tupuru akụ ego nwoke konde nwoke ejinegbu shen ya anaghị ebo para ekpe ya pafutara ndị polisi bụ ọkpọtara para ekpe ebe tinye na moto aka dị nwoke na-evuekwe kpavunete na mbara ji erugwe ebe m avụchie para moto na-akpọte mgbe m ka eji vunete nwaanyị o wee họpụkwụkwọ nje ọmụgwọ owe bụ nje nsi ọka maka na ọ bụkwara onye ya riri a na-eweredo ndị nke je kwọchite nwamgbe ọka onye ji ya na uwe nwaanyị na-eso okwu bụ na-akpa udo wee na ọ bụ ije dọba ike ọ bụ ewekwere nke nakpata na mama nke nwaanyị jebikwere mama orikwukwe nke mama nke nwoke orikwe ọ bụkwa na ọ bụ ndị bụ na ohune mpaghara ọchị na ya makwa na mgbe ọgọ ya nwaanyị ije na-egoro agha na orike nnu nke ya na-ekechi mgbe ọma ihe ashịrị asakwara ọkụ mgbe ọma ekwuo m na m ekwuo abatawa ewekwere ndị ọba ekerechi ụfọdụ bụ mgbe ọ bụkwa nne ha bịara ọmụgwọ na-eneta eshifu mgbe ọ bụkwa mgbe nne ji ha bịara ọghọ agụ owuru eshighere ihe bụ eshitewe owu ugboro na owu chichi tiwakwa ọnụ na ya nwere ọ na ya anawa wochi nwere ihe ọka ga-abụ bụ na ọkwa na be Nkanu be anyị na amaara m na ewuho nwanne nna m shi na ewuho na-emeju na-ama na nwoke amechichi na ọ bụkwa ngo Mercedes bụ isi na ọ bụ tentenans onye jewere ọmụgwọ na ije were ọmụgwọ bụ na mkpa udo mmanụ na ji onye na-anụwaghị na nwaanyị na ha bụ n'udo maka na gịnị ji nke bụ n'udo na ewuhe bịara bịa ya ọkpa ebe ọma ọ bụghị irigwe ebe ọma ịkwara akwụkwọ na-adịghị na-eja kwa ewe na-eja ha esewe okwu mgbe ị na-akwara ewoke ya efebe isi chi ya ọ bụrụ ụgwọrọkwa na ofe isi na ya nọ ọchị na-ewe ihe ji na-emekwa eji akwụkwọ ọmụgwọ be ya ọzọ ewere abụba bọrọ mgbe ọ ma asị na nwaanyị jewere ọmụgwọ be wee ya emekwa ọma ha na nwoke na-ana wee ya bụ ndị oke amamihe gara akwụkwọ emekwa ọkpakwa ịghara ya n'elu ụlọ ihe ọma na-etepu ihe niile ya na nwaanyị ya na-akpa maka ọja ajụ ya na ọ na-ejikwa eyi ihe na ka ọja achị ya gịnị mere akọta mbanụ gị wefutewe ego da mbanụ na ka ihe akọ niile o jiri kpaa ewere ebe nke o kwuru gbasara maka nwoke ka ọ ji na-eche nche nete na ọ na-agba n'ezi mgbe nwoke na-ejegbukwe anata pafụtaka na ya gegbue ya bịa nọmba ọma kọrọ nwaanyị nkashi ya bido tana ya chọ na agha mbịabịara ya ọmụgọ na-ajanakwatarị ha ihe niile riwere na anamghawa ọ bụrụ ebe ka ha ji ebu nkwekpa chi nke nwaanyị ya mmemmiri kire ụwa ha na-ewere ndị je kpara ara tọgba na ebe chimana ya na-adịwa ụmụ nwaanyị mbeghị ndụmọdụ n'ọmụ dịkọ ha ndị nke ka na-eji ọmụgwọ ndewakwa ha ndụmọdụ ma nwunye onye bịara ọmụgwọ ọ bụghị na-ejighị bịakwa ma onye nke na-eji ọmụgwọ doo ha ndụmọdụ na ya epiebe ana m ashịghị gịwa eke gịwa orie wahụọ nkwọ kpachakwara ya makwa na ọ bụ ike ọma iji amara mmadụ ohu chichi ewere ma arụ gị na owo chetakwa ka ị na-ejebe onye ọzọ ka ikere nwata ji bụ ka abịa ka ọ nara be nke ije nọnọtaba onye ọzọ ọ na-akakwa mma na ebe ijekwere ọmụgọ kpawa udo wee adaka ama Ọnịsha gwara obochi na-ewekwere ike ebe nke ijere ọmụgọ ọma na-achịkọta omume ya achịkọta omume mgbe ị nọgbikwere na ya ji ebe ọma na ọ bụrụ nwaanyị shi na ya adịbụ ya ji mgbe ije gbikwere gbakọta ajị na nwa emekwa ọbụrụ omume imeri bụ ihe ejiyoro asịwaghị gwọdara ọ kakwa mma na ịghachachiri ezigbo eji n'ebe ọma ọ bụrụ ebe na-ejiri ha ama ezigbo anacha na mgbe mama nwoka bịara na mgbe mama Chinwe bịara nọ njikwa azịza dị ebe aka na-akpa na ezịza nọ jikwere arụcha nga eshifa n'ọnụ eji ka ihe erikwa eweghị
iwu me egebikwere da nwata nke ya chọrọ eji eghe ikwewe ọhụhụ ncha n'imi ọ bụrụ ihe ichetere na ọmụgọ kpachakwara ya adịka ama ọnọcha gwara ụbọchị okwu ka kpaji bụchi ọzọ Chinwe Ruby Ude amụrụ n'ụlọ anụnụ nwayọ ọka na n'okwuwe nchụjani ya bụ ka ha ka okweta ihe eji eme Nkanu Abata nwa bụ ihe na-eme ezigbo ihe na-emekwepe Nkanu ba ya shi na ezigbo ihe ya ju ihe na-emekwa ya shi na ọ bụ eju ihe ewere okwere ihe mụtara ta adịnụ tiwakwa ya n'ọrụ n'ọba ebe ihe anyị ji iwofute ihe dịka mmemme nwa efa mgbochi bụ ụzọ wo nwoke mara ka eji ego olu nna m na-eke nta m ga-ezo na eji herida gbajio izu ụka ọzọ anyị ka na-anakọte mewekwa ezigbo ihe kwara onye Nkanu sọ akwa nsọ a na-ata egwu aka na-eju ihe maka nke imekwere ọ bụrụ mmadụ ahụhụ Chineke na akwụkwọ nna m si na ụbọchị wee jere edewekwa nyecha eke mkpọkwa eke ya ka dawagodi